Today we'll be looking at words and opposites of some certain Igbo words. Let's start. Up, elu, elu, elu. So we say enu. Down, ala, ala. So we also say ana. It is up, ordinary, ordinary. It is down, ordinala, ordinala. Climb up, rigoro, rigoro, rigo elu, rigo elu. Climb down, ritual, ritual, ritual ala, ritual ala. Climb that tree, rigo ukwu esisi ahụ, rigo ukwu esisi ahụ. So sometimes we can just say rigo without putting the elu. Climb down from that bench, si n'oche ahụ rituo ala, si n'oche ahụ rituo ala. Laugh, chia ọchị, chia ọchị, chia ọchị. Also known as mụọ amụ, mụọ amụ. Cry, bee akwa, bee akwa, bee akwa. She wants me to laugh. Ọ chọrọ m ka m chịa ọchị. Ọ chọrọ ka m chịa ọchị. She wants me to cry. Ọ chọrọ ka m bee akwa. Ọ chọrọ ka m bee akwa. White, ọcha, ọcha, ọcha. Note that the word ọcha could also mean fair, fair complexion. Can be used when talking about complexion, not just white. And it can also be used to mean neatness, that somewhere is neat, that's neatness. Black, oji, oji, oji. I have a white bag. Enwere m akwa ọcha. Sorry. I have a white bag. Enwere m akpa ọcha. Enwere m akpa ọcha. She bought a black bag. Ọ zụtara akpa ojii. Ọ zụtara akpa ojii. Stand up, kwụrụ ọtọ, kwụrụ ọtọ, kwụrụ ọtọ. Sit down, nọdụ ana, nọdụ ana, nọdụ ana. I want to stand up. Achọrọ m ịkwụ ọtọ. Achọrọ m ịkwụ ọtọ. They want to sit down. Ha chọrọ ịnọdụ ana. Ha chọrọ ịnọdụ ana. If you enjoyed this video, please like and share, and we are also open for Igbo class tutorials. See you.